Ness-ana TV. Ndewonu, onye ka nkene, onye ka nne ekene taa, nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ okwu bidoro na ọ. Okwu bidoro na ọ. Today we'll be learning words that start with letter ọ in Igbo language. Ọ. Ndewo. Nke izizi bụ ọrịa. Ọrịa. Ọ sickness. Ọrịa. Ọnụ. Ọnụ. Mouth. Ọnụ. Ọkụ. Ọkụ. Fire. Ọkụ. Ọnwa. Ọnwa. Moon. Ọnwa. Ọka. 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 Corn. Ọka. Ọcha. Ọcha. White. Ọcha. Ọgụ. Ọgụ. Hoe. Ọgụ. Ọsọ. Ọsọ. Run. Ọsọ. Ọbara. Ọbara. Blood. Ọbara. Ọkụkọ. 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 Chicken. Ndewo ndị enyi m, ihe anyị na-amụ bụ okwu bidoro na ọ. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Ọrịa. Ọrịa. Ọnụ. Ọnụ. Ọkụ. Ọkụ. Ọnwa. Ọnwa. Ọkwa ị na-anụ ndewo. Ọka. Ọka. Ọcha. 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 Ọgụ. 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 Ọsọ. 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 Ọbara. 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 Ọkụkọ. Ọkụkọ. Ndewo ndị enyi m ndị na-eme nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.